Ndị be anyị ndeewonu, ele otu anyị mere. Aha m wụ Dr. Ogechi Sylvia Eze, unu anọla. Taa aga m ekwu okwu gbasara ihe anyị na-akpọ urinary tract infections. Ya wụ infection na-eme ebe anyị si anyụ mamịrị. Ihe a wụ infection na-eme ụmụ nwoke, na-emekwa ụmụ nwaanyị, ọ na-emekwa ma ndị ntakịrị. Ihe m ga-ekwu taa wụ ka ihe wụ infection a, ka ihe na-ebute ya, ele ihe ndị anyị ga-eme igbochi inweta ya, and ihe o nwere ike ime n'ahụ mmadụ ọ na-agwọ ya ọfụma, ọ na-etriti ya ọfụma. So before anyị bido, aga m eji anyị picture ka anyị wee ghọta ihe m na-ekwu. So urinary tract, a na-ekwu maka urinary infection, aga m akọwatara anyị ebe mamịrị anyị na-anyụpụta, ebe o si abịa. Okay, so m ga-eyuzu picture, enwe manada onyonyo m ga-eji kọwatara ya. So ihe a m ji n'aka, okay, ihe a picture urinary system. Okay, ebe a wụ kidney. Ọ na kidney anyị ka ahụ anyị na-emepụta mamịrị a na-anyụ. So okwu a ndị a niile na-ekwu kidney cleanser, lekwa ebe kidney nọ n'ahụ mmadụ. Okay, n'ime kidney ka ahụ anyị na-emepụta mamịrị. Okay, so anyị nwere kidney abụọ, nke nọ n'aka nri na nke nọ n'aka ekpa. This tube si na kidney agbada, a na-akpọ ya urethra. Enwe ya 2. O si na nka nri sikwa n'aka ekpa, ọ banyezie n'ime bladder wee ebe anyị na-store mamịrị. From the bladder ju, ị na-asị mamịrị na-akpa m, ị gaje nyụpụ ya. This last tube ebe a wụ ebe a na-akpọ urethra. Nke elu wụ urethra, nke a wụ urethra. Ile anya ọfụma, ma nwoke ma nwaanyị nwee urethra, ma n'ime ahụ nwaanyị urethra nke ụmụ nwaanyị dị obere, ọ dị short, ma nke ụmụ nwoke dị ogologo, maka ụmụ nwoke nwere amụ. So ya mere ụmụ nwaanyị na-aka enwe infection karịa ụmụ nwoke, maka na nke ha dị short. Nwere ike ijikwa unu another picture ka unu wee ghọta. So ihe a wụ ahụ mmadụ egbuwa. Nekwa ya ọzọ, kidney nke aka nri, nke aka ekpa, enwee the first tube, urethra. Okay, urethra, mamịrị esi ebe ahụ banye n'ime bladder, from bladder anyụpụ mamịrị n'iro, urethra. So ihe na-ebute infection a, most times n'ime bladder ebe ahụ anyị na-akpọ ya, ọ dị ka tank. So ọ na-esi anyị tank ọfụma, ma mmiri dọrọ n'ime tank for a while before ịma ihe na-eme, ihe bido towe n'ime ya. So n'ime bladder mmadụ, nje nwee ike n'ebe ahụ mụbasawa, and ha mụbasa, ha ebido mebisiwe ihe n'ime bladder mmadụ. So negodi bladder. Okay, o mebisiwe ihe n'ime bladder mmadụ, onye ahụ ji enyu mamịrị. Ebe a ka m ga-ekwu maka symptoms. Onye ahụ ji enyu mamịrị, ya dị ka ọ na-anyụ mamịrị ọkụ, ọ na-afụ ya ụfụ. That's the first one, mamịrị ọkụ. Nke ọzọ wụ, o nwere ike ije ọnyụ ya anyụ nwa obere, ya ejekwa jee zuo ike, bịakwa ọzọ jee nyụkwa ọzọ. Ọ nọ na-aga, ọ na-afụ ya ka ọ na-anyụpụ ọkụ, fire. Na-enwe ndị si na ọ na-adị ka na-anyụpụ needle ma razor blade. So ya wụ mamịrị na-afụ ụfụ, mamịrị ọkụ. Ihe ọzọ wụ mamịrị onye ahụ nwere ike na-eshi isi, maka nje emebisiwela ihe, ọ dị ka onye ahụ na-anyụpụta abụ. Ihe ọzọ nwere ike iwu, onye ahụ nwere ike inwe afọ ga na-afụ ya ụfụ. Okay, afọ onye ahụ nwere ike na-afụ ya ụfụ. Okay, so ka anyị lekwa picture ọzọ. Ihe ahụ mmadụ, bladder mmadụ nọ ebe a n'okpuru afọ ya. Ebe ahụ ka onye ahụ ga na-enwe ọ ga na-afụ ya ụfụ. Onye ahụ nwekwara inwe fever, ahụ ọkụ, maka ọwụ infection. Ihe ọzọ onye ahụ nwere ike ime, onye ahụ nwere ike na-agbọzi ọgbụgbọ. So ekwugo m maka gịnị, ihe ise: mamịrị ọkụ,
onye ahụ chọọ enyo mamịrị ọ ga-ejeshi ike ma ọ ga na-aga kwa mgbe ịgaji enyo mamịrị. Ihe ọzọ wụ afọ ga na-enye onye ahụ nsogbu. Onye ahụ nyụ mamịrị ọ dịka mamịrị ya na-eshi ishi ma ọ dịka abụ, onye ahụ ga-enwekwa ahụ ọkụ. Enwere ndị ga-awụ ha ga na-agbọzi ọgbụgbọ maka disinfection. Now enwekwa two different types enwe nke a na-akpọ lower urinary tract, ya wụ infection na-eme from bladder. Okay, infection na-eme na bladder. Nwekwa nke a na-akpọ upper, ya bụrụ infection mezi bịa gbagotewe nnọọ gbagote na the kidney. So ọ na-adị mma mmadụ bido nwedo symptoms m kwuru na mbụ, ya wụ afọ na-afụ ya ụfụ, mamịrị ọkụ, ahụ ọkụ, mamịrị na-eshi ishi ma ọ na-agakwa mgbe ịnyụ mamịrị. Biko inwe nnọdụ symptoms jee hụ dọkịta gị. Ọ na-aka mma ka a gwọọ ya early, because ọ na-agwọ ya early ma ọ na-etrite ya, onye ahụ nwụtụ antibiotics nwebere ọ kwụsị, infection ahụ nwee ike ịgbagote jee banyezi na kidney. Nke ahụ wụzi nke na-enyezi mmadụ, ọ ga na-enwe pain na azụ ya ga na-afụ ya ụfụ. So m na-ekwu azụ ya, ebe a ka kidney nọ n'ahụ mmadụ, ebe a nke up here. So onye ahụ nwere ike na-enwezi pain ebe ahụ, onye ahụ bịa na-ama jijiji, ezigbote jijiji, because infection ahụ agbagotego na kidney. Onye ahụ nwere ike bịa dị nwa nnọọ confused, ajụ nwere ike ibuo ya. So upper urinary tract infection or kidney infection, nke ahụ dị very serious. Lower one dịkwa serious as well. Ọ dị mma ka anyị ghara isi m ga-aṅụ paracetamol, m ga-aṅụ mmiri nyụpụ ya. Mba, inwewe those symptoms, biko jee hụ dọkịta gị. Now ihe mere ụmụ nwaanyị na-enwe urinary tract infection more than men, because ka m ji kwuo urethra, that tube ebe ahụ a na-anyụpụ mamịrị, ọ dị shorter na ụmụ nwaanyị. So nje ahụ nwee ike isi n'ike ma ọ na o nwee ike isi na ahụ nwaanyị wee banyezie na the bladder. Okay, but ụmụ nwoke nwekwa a longer tube eji anyụpụ mamịrị. So inwe these symptoms, gaje hụ your doctor ga-enegode gị anya, mee your temperature, ọ ga-asị gị ka ịnyụpụ mamịrị na container, o testie ya. Enwere ihe ndị doctor ga na-echek, doctor si okay, ihe a wụ infection, doctor gị ga-enye gị antibiotics. Doctor gị nye gị antibiotics, ọ sị gị ṅụọ ya 3 days ma 5 days ma 7 days, ole o si gị ṅụọ ya, biko ṅụọ ya full. Okay, now ele ihe ndị anyị ga-eme igbochi inwe urinary tract infection. Nke mbụ, biko a ga na-aṅụ mmiri ọfụma. Nke abụọ, a ga na-aga toilet. Mgbe ọbụla mamịrị ji akpa gị, biko jee nyepụ ya na toilet, because ị na-akpa mamịrị, ihe na-emewu ị ga na-enye nje ahụ chance ha na-amụbasa. Ihe atọ wụ, anyị ga na-agbalị ịsa ahụ ọfụma, especially anyị wụ ụmụ nwaanyị. Ahụ nwaanyị a ga na-asa ya, clean kwa ya ọfụma. Ihe dị oke mkpa aga m ekwu maka ụmụ nwaanyị wụ maka ụmụazị girls, our little girls. Ịma nwatakịrị dị obere, a ga-ebidogori from pampers ma from napkin abanyezie ịga toilet. A na-akpọ ya potty training, ịkụzi ya ka o si aga toilet. Nwaanyị kacha toilet ekwesị ewere tissue, ekwesị clean n'ihu first, cleanzie n'azụ, because ewere tissue ahụ eji clean azụ clean ihu, o nwere ike ibutezie nje from nsị, ọ banyezie na ahụ nwaanyị, gbagotewe causezie infection. Ihe ọzọ anyị na-asị, ọ na-adị mma ị na-aṅụ fresh fruit juice. Okay, fresh fruits, in fact fruits dịka orange, enwere ka a na-aṅụ n'ala bekee a na-akpọ ya cranberry juice, lemons, all these things na-adịkwa mma. And then importantly, mgbe ọbụla mmadụ chọpụtara na o nwere any of those signs of infection, biko jee hụ dọkịta gị ka anyị bido treat ya early. Infection a na-etreat ọfụma nwee ike damage kidney, nye mmadụ kidney failure later in life. So biko ọ dị oke mkpa, onye ọbụla nwee signs of urinary tract infection, jee hụ your doctor. Anyị ekwukwala m ihe ndị a ga na-eme igbochi inwe urinary tract infection. Enwe ajụjụ ọbụla unu nwere, biko jụkwa ya na question box ka anyị na-aga. Ndewo.